majority of my topic today. Gị wuru nwoke gị na-achọ nwaanyị ị ga-alụ. Gị ga-achọrọ maachị ndị a otele ha na-akabịla aka. Gị ga-achọrọ maachị ndị a na-amaghị osi esi ejije amụ. Ụmụazị ndị a na-amaghị otu esi na-amaghị value of amụ. Iwu nwoke na-achọ nwaanyị nwoke karịrị 50 enwere ike ya first marriage awọkụ gị. Gị na-achọ nwaanyị. Gị hapụ ga ndị 40 or 35 ị ga-alụ. Gị gawa na ndị 20 lekwa ozu gị 6 feet. Ị ga-achọ nwaanyị dị nwere experience na ihe a na-eme. Nwaanyị nwere experience mana bed anywhere. Ịma ndị na-agwa gị ikpu ha nwere experience. Ha na-aga ikpu ha fo gị ikpu. Ha ga-efo gị bụ brain. Ha na-efo na brain. Gị hapụcha ndị 35 40 gị sọ ndị 20 something ihe dịghị mma. Lekwe gị itiri aha gị wụ OTE. Amadị m na ikpu na-atọ ụtọ to this period. Gị wụ nwaanyị ime otu esi ara ikpu na 40 a na-anaghị ikpu gị na-eti na eji 40 keke na-eti dị mkpu a. Gị wụrụ nwaanyị a na-esu gị ikpu oge gị na-eti you are very selfish. E wụrụ nwaanyị a na-ayị ụmụ nwaanyị nwere experience ịba okwe. Gị na-ebe ha okwe ha na-etu gị aha. Nna even ha ga-akpọ gị nna anyị nwe m ihe a. Nna biko ị na-agbalị nna suwe m ya. Nwoke ọma odogwu n'ike ga-aga logu. Otu ha ga-echi gbasara gị isi ha gbasa ikpe ha na-eti nna anyị nwe m ya o nna suwe m ya. Gị na-esu ya na-ada igbim because nwoke ọbụla dị mature a na-esukwa ụmụazị. Ịdị mature anaghị esu ukpuke ụmụazị mgbe ha apụgo na bam ihe a ga na-esuziwu igbim a na-amasị ya ka ji sande long gwa gị na onye nwere experience otu eche ebe okwe. Gị wụọ nwaanyị gị na-eti mgbe ikwechi ị na-eti otiti go enwe meaning. Ị na-agbasa ụkwụ were ụkwụ gị chidowe aka gị jijere ụkwụ gị bụkọsị mana dị mana akatatụkwa ahụ ị nyere ya aka ihe pụọ ya unu abụọ ihe pụọ ejije ụkwụ gị ya enwe ike atịtị jije aka ya ụta na-enye gị ya ọ na-ada igbim a na-esi ikpu esu over 50 ụmụ nwoke ya na-akpọzi ya bụ isi ikpu a na-esu ya esu ka ebe a na-ama ji.